UGWUMBA. Aburu na ha ama m na ọtụtụ n'ime anyị mara Chief Val Ozigbo ọzọrọ ọchịchị ọzọgo n'afa PDP ọzọgo n'afa Labour Party ọ banyekwuziri nke ikpeazụ azọ n'afa APC ha niile enwebeghị nke o ritara ọ na-adị ada o nwepụta mbọsị a ịma na onye ọbụla banyere APC dịka Daniel Buala kwuru na a na-eji nwaanyị napụ ụwa brain ihe anyị chọrọ itinye anya bụ ikekwe ọ ga-abụ na anapụ na Val Ozigbo brain o ji wee pụtakwuo mbọsị a ụfọdụ n'ime anyị fụrụ ya na ọ bụrụ na eme free and fair election na Nigeria nọ Tinubu ga-ewin onye ga-emeri bụ Tinubu anwesị na ọ dịkwa ka ndị akpụpụ na brain nwoke ma ọ brain box ya ka ewepụrụ ka ọ gịnị epetike ndị Igbo Ugwumba mana ị ga-eso mfụ ya bụ ihe nna ihe a na-afa dịghị izi biko ka anyị tinyegodo ọnụ ya bụ okwu Val Ozigbo kwuru ka etu isi fụ ya ndị be anyị kene m nke bụ eziokwu like ikwuru ọkwa ifuru onye ọbụla bala APC a na-eburu ụbụrụ ya abụkwa m akwụrụ akwa Daniel Buala kwuru kama na nwere ike kịta na o mere onye ngwa asị m onye ọbụla bara ya mụ na-ekwuzi na onwe m na onye ọbụla bara ya a na-eburu ụbụrụ ya they don't reason fine again. Val Ozigbo, I know, used to be articulate. He used to be concise. I'm a young promising man, my born age. Upon no could if I truly I won't misinterpret here. The man never go brain boss, Kaima. Because of one thing, Val came in when nobody know he was. Because now also from corporate world better. Peter Kwaka mayor dị relevant. Maka m na Peter ya na Peter Meka mu didi ka nji mara onye Peter mayor dị relevant. And he fought a lot of battle because and they not before him Achoroka which why must Peter abandon them and give this man the platform. Any the platform well maybe for one or two things to defend him or rather Hannah Pray because Akesiri Kennedy thing. And he still move around with Peter, but for a time maybe it didn't work out for them because even in politics, so upon a true, I'm not about APC. Maybe on a chocolate and with a platform which is not the best way of politics. Politics na them kamale beku. Matter what to identify you with. Man open no matter we here it is we na free and fair election. Mako na nyama no onwe yo enkwere ike akpachaga anyị mana oya the election na polling booth ya maka na like it or not Peter Kabo an icon na Igbo ọ dị ma ewepụ dịrị Val Ozigbo ka anyị tinyegodo anya na ndị ọzọ gasị amaara m na Peter Obi merụ ma ndị na-agba ọkada ma ndị na-anya bus drivers win election bụrụ ndị eji afa ha tata na enwere onye dịka senator nke be anya na-anọchite anya ofu mpaghara na Nkanu egburu nwanne mgbe ahụ nwanne oyibo na enwere onye dịka ya tata bụ maka Peter Obi na onye nke ọzọ nọ na House of Rep na enwere onye dịka ya bụ maka Peter Obi ndị a niile wee rụzie ebe ahụ wee tụgharịa brain ha kemgbe ha banyere APC ọtụtụ ndị mmadụ ji afa Peter Obi rigoro rụziri ebe ahụ wee hapụ Peter Obi ajụjụ nke mbụ wee bụrụ ọ ga-abụ na Peter Obi enekwu ụmụ ya anya maka na amaara m na tupu ebido ya bụ National Assembly ya na ha mere nzukọ wee gwagasị ha ụmụ ihe dị agha ọ ga-abụ na Peter adịghị protect nwu ndị nke ya ka ọ na gịnị ọ bụ na ọ dị selfish ka ihe mere onye nke agbapụ onye nke agbapụ Peter, one thing about Peter onye freedom of expression, freedom of association, freedom of whatever you want to do. He will guide you so that na ofa dey ba kwesịrị ịdị here ka protect your family. I wey say na ofa na-eje we me mburu eji anụ ọgụ. One ọ hapụ gị fine. Je were mburu a. Iluzie na ifu ihe mburu ya eme gị. Peter am force gị name because he believe that his own life I'm your own I can check you one day and say that na asịgoro na nwunye ọ sị na nwunye pụta echi niile afụnya na nwoke no life nwunye ka not life ya anaghị ka ọ divorce ya reason bụ that na
no ike not ike nye bụ Peter na ha na-abaka dị mma bịa ifu mindset onye so ha push mmadụ ebe na nke ụmụ ihe kwuru maka ndị ọkada na ndị otu ebe na Anambra politics na somebody like Sir Victor apụga nwetara ya chachasịa ya yochasịa ya sachacha weri egwururu iwu oyi na dustbin end the political career ya mana Peter dusted him up n'agbanyeghị etu ọgụ na ha nụgoro dusted him up oje maka sọsọ afa Peter ahụ oje win that election resurrect ya Tony Nwoye apịago gụtọkọ ihe ọ ya bụ sọsọ Peter resurrect ya so na Peter abro giver, that's for sure. Imesị that na ọ dị aka chichiche mana o nwere ife na-etiri mgbu o nwere because of that his reputation, because of who he is he can sell anybody under him. Election ọ bụla a na-eme na South East in fact na Nigeria Peter nọ na ballot like nke ADC akịta ADC wee ticket nye Peter onye na-agba bicycle ya win election again maka any man na-eme bụ reason ama ya ba atụ eme mistakes na nke a bụ nke kwa ADC Peter bụ ADC atụ ihe ọbụla bụ ADC na that 10 so na ịgbaso Peter war politically bụ the suicidal because kwa ninde ekwu kita na anọ na Val na ọ dị ka mbanụ ọ bụ ha na Val gbaso Peter war politically mana pejiga akwụkwọ politics because ọ ka mma na ịkpọ Peter afọ mebe ihe na-eme ọsọkọ jeno na ZYW2 party face ya mana ọ bụ ha na ịbịa kịta nke one work ịgbazo Peter war amọ na masị na ife so ka ife nya so mana ihe mmadụ na ihe ọbụla merie no gbara Peter war aha asawa politically mgbana ka anyị ga nke ọzọ lotakwa na ihe anyị gotara okwuru bụ na ọ bụrụ na eme free and fair election na Tinubu ga-ewin na ebe ka Tinubu si ewin onye promise na o nwere ife ọṅụrụ na ọ bụrụ na okwuru ya because mana sometimes ndị press social media can incite anything na ọ bụrụ na okwuru ya mana ụdị nke anyị magụnụ na onye ọbụla na-eme ebe a na-anọ na National Assembly na-agụ onya mandate we shall stand onye ọbụla na-emeziri mandate onye ọbụla na-ekpuzi okpu ihe na ị ga-ahafụ na okpu ha ga-ebido gawa ahịa mana ihe na-ajụ bụ kedu ihe na-eme na ọkwa nọ maka onye bụ igu ka ewu na-eso kpatara ndị mmadụ ga-eji fụcha ụzọ na-abanye n'ime ọhịa ihe ọbụla ga-emekata in fact mụ ekwuo na ewebugo mgbe m kwuru sị na ọ bụrụ na Peter anọghị na ballot na kama ya tụnyere m Tinubu mana mma ntụnyere Tinubu kama ya nọrọ mbe mbọchị ahụ anọrọ mbe mbọchị ahụ na enweghị mgbe enye asịrị no by force ịtụnye maka na iru ebe ahụ nke a bụ 6 nke a bụ half dozen ọ hụ ofu ihe eji nwaanyị na-arụ onwe m gaa nọrọ onwe mbe m mana ihe na-echeki bụ kedu ihe ga-eme na mmadụ ga-apụta onye Igbo anyị ewezuga ndị nke a na ma ndị na-aza City Boys na ndị na-achọ ihe ha ga-anabite mbọsị a ka Chinedu Ikedieze enwere ihe na o zitara na ihe na platform ya chilling with the man of the moment ọ bụrụ na ya na nwa Tinubu na-ekwe n'aka nwa Tinubu wee ghọrọ ihe man of the moment ifu na ndị a niile na enweretara ikekwa ụmụ ma fuel increase ma ụmụ budget niile a na-ewepụta na-eji ha arụ ọrụ na ego ahụ bụ ego a na-ebunye ha ọ a na-ekwe ha nkwa iji wee mee ka brain ha fuo efu ọ na-abụghị eke ka ị ga-echi na eme free and fair election na Tinubu ga-agbata second or third na first ọ ga-agbapụ from the back ọma mgbe n'isi of course ya bụ biko Val ọzọ Igbo amaara m na ihe na-ekwu bụ okwu politics na anyị ndị be anyị maara na okwu politics na-ejighị agaba nka anyị maara na ihe na-ekwu ka m enwee getogo ntị ka e were si na anyị mere nka ikwu onye mana ekwukwa n'ọzọ ọ kachasị ọ bụrụ na asị gị kwuo ihe ọbụla ga-emegide Peter Obi ifugo na ebe ihe na-asị aga amaghakwa ebe ajị dị n'ime ito na-aga adịkwa ama nke a na-abanye 2027 adịkwa ama onye ọbụla asịrị gị kwuo ihe ọbụla megidere Peter Obi biko mechie ọnụ maka enweghị onye mechi onye metụ ọ ga-adị epetike nwere ọ bụrụ na enwe ike ga-esi pịachie na chọrọ ịpịachi ọnọdụ ma gị ntị ka ngwa gị Ogbuefi Val ọzọ Igbo o nwere ife nchọrọ ka ịmụta kịta jegoro study this guy Hope Uzodimma nke Imo State ụnụ na-akpọ Uzodimma whatever unu chọrọ ịkpọ anụ
only his bad side, no doubt. Only the honey, no doubt. Money politics, that man has never opened his mouth. Even his opponents, gubernatorial running, boy, Okube anything against anybody politically. Only can go on for that one and telling about you any Egwetukunaka, Man, no man say that no nya, but the money came, Okutebe Peter Obi even also called at 3 years when or man say Peter Sia. You know why? All people go street, being a street. You got a street for once. I'm sure in a corporate world, in a Otai, or in the big street. Peter Bunga Street. Odumeje, he na do eje Bunga Street. Buchi Street Kobo. Don't go against Peter. They do it. One governor, when he plan impeachment, they look at one keep all come. Only put on one. You never cheer them on a chair decide that I fight la battle. Neho puso them one. All the two brilliant. Uncle Rico on to Nakosia, one cause a man, Yano, but come no near causing a onion cassia, Babu ni Bukobu. That's the way to play politics. Open is open on Gipuriha. Ma sing, ne drum, I sing. Kugarias no if you could nanda misunderstand again. Ne Buala, Iman de PC, the good nam Atiga or Siri. Buala just head to head. I was again in Bunyamo Kuria, a water video go say, not a for AI. Any no kuru oton Lazonia. So give me here could equal quasi Mbongi one a Peter Bogag. It's a quadrigamma. Equal money to Peter Bogag, why you go against him and don't repeat it. Maka amara m na ọtụtụ ndị nọ na ya na APC ma na afụ ya dịka onye oyokomita na iyutara ha maka Peter. Exactly. No ọ bịara ịnọchi anya ya wụ ikwu eze ya agaghị eyi oyo onye riri nwanne ya na kpo ma ha na obo. Kanko go more somebody ma anyị tanye na ma a powerful politician come na Anambra State achọ m ikpo ya fa mana ime onye na-ekwu maka ọ dị active ọ pịara igazi na the campaign ọ ka gị everything mana emede na pịa ya gente ofu statement ka o meru against Peter that in April ogodo enwere one kindergarten statement o meru dị mpịawara ya azụ gwogwo ori ihe ndị mmadụ na-ekwu mana leave Peter alone emu ha ka esi Peter anya kesa eze onye lepa zee Peter ka lepa na ọbụna ịchọ ka gị na-alụọ na ọbụna ịchọ ka politics baa gị because na Peter dịrị dịpụta eche na kpọ gị iyi anyị megidekwa n'ihe a emekwa na gikwetị ka gbazie gị final one bụ mmechi okwu a ekwena ka Peter nọgide one day say hey my ka o sasụ oyibo a ọsọ na my highly revered junior brother Peter sụọ oyibo ahụ nwanne na Adị mma biko ihe anyị na-ekwu maka onye ọbụla awụrụ na enye gị ịchọ ịnata irie ya enyo ya na nshi ọkwa ekpe Tinubu 2027 ọ banye 2027 ọ dị ọkwa 2031 chukwudowe anyị ndụ anyị niile ga-anọ ebe ahụ ihe ọbụla o wepụtara pati ọbachigoro egwu si bụ ebe Chukwu na-adị ndụ anyị ga-adị ndụ anyị ga na-aga n'iru haleluya ya bụ na etu ọbụla o si dị nwa agụ ama ntarata ahịa kama na imebi na-echi maka ihe a dị tata maka na ụwa na-eme ntụgharị adị ama ọ bụrụ na ndị APC nyeghị ego narị a na-egokwusi ndị gọvanọ niile kịta n'agbanyeghị na obodo adịghị mma n'obodo na-akawanye njọ ya bụ ọ bụrụ na enwere etu ha si kebinyetụ nata ha tinye n'akpa racha ụpịọm mana erukwa eri mbọchị ahụ o dogo m anya na ọ bụrụ na eme free and fair election anyị na-ekwu maazị ba na ndị Igbo niile godu ka mbidogodu na ndị Igbo niile eme ha na free and fair election ọ bụrụ na APC ma ndị gọvanọ ma ndị nta ma ndị Imo nweta nwụọ even 10% mara na ndị political appointees bụ ihe nyere maka na ama m na afọ one ka ma Jimo ma Ken Nnamani nọ na APC ewinite even councilor yes ndị Igbo nwere akpọmasị akpọrọ ihe ọbụla na-ada aga ọfụma APC so n'ime enwegwa pati nọ n'ime
achịkwa ma IDC ma Labour Party enwekwa nke nọ n'ime enwekwa ndị na-akwado kama na mfụ onye na-emete ihe ọfụma dịka m fụrụ Peter kịta eso m ya n'azụ ọ na-eje eje ọ na-ana anyị so Peter ya bụ biko n'aha nke m ka ndị na-asị biko vaal biko oji nwanyị dị adị ama ka a ghara ichetara gị maka ịntanetị adịghị echefukwa ka a ghara ichetara gị Obi'S igwe ejenga